Nnọọ n'akụkọ ụwa na mbọsị nke tata bụ ọnwa itoolu mkpụrụ mbọsị nke anọ. Afa m bụ Maazị Mbọnụ. A na-eme ka anyị mata na ndị uwe ojii akpara na mmadụ ruru 90 ebe fa nọ n'oriri na ọṅụṅụ nke agbamakwụkwọ nwoke na nwoke nke ndị oyibo na-akpọ gay marriage. Nke a gasara, a na-eme ka anyị mara na obodo Anambra steeti na ọtụtụ ndị igwe mmadụ eyiela akwa nke jiri mara were na-abata n'ọdụ ahịa dị n'iche n'iche na-achụkwazi moto ma keke ọsọ n'ụzọ pụrụ iche were na-anapụ ndị mmadụ ego n'afa gọvanọ Soludo nke na-achị obodo a bụ Anambra steeti. Nke anyị na-amarọ ma gọvanọ ọ makwara na ife dị otu a dị n'obodo a. Ọtụtụ ndị mmadụ ekwuola sị na ndị eyibere akwa n'obodo a karịzịrị ndị a na-eyibere akwa wee na-alụ ọrụ dị n'iche n'iche n'obodo a bụ Anambra. Ihe a ndị Yahoo Soludo ebutere anyị bọket a na-ele 500 naira bọket a na-ele 500 naira na Emogi, anara anyị chi bọket 665. Akwara bọket 10 bụta na Fu Plaza sị ya kwụọ 65,000. ọrụ Yahoo ka a na-eme anyị n'obodo anyị. 65,000 ka Plaza anyị kwụrụ na 10 bọket anyị fụrụ ya. Bọket a 10 65,000 ihe Plaza anyị kwụ. Ihe ji ịṅụ ọbịa ọta gị tie n'ime. Bọket a na-ere 650 700 naira na Iweka na Mobi. Esi m na ọ bụrụ Yahoo ka ndị a na-eme anyị ebe a. Ezigbo Yahoo ka ọ ga-akwụ na line kwudusi ebe niile. Ma ụmụ nwaanyị sokuzie akpara sabik n'aka. Ndị yunifọm n'obodo a karịsị. Ọkwa ndị nke a na-ebu shọt bọs ma nke ga na-achụ ndị praịveti ọsọ. Enwere ike inye moto gafee, onwe nke mee na ugwu tara odumosi a. Nwoke mmadụ na-agara anyara onwe moto anọkọtara ja bọsọ chụbịa bịa nwụdị Erekere jọnshọn. Ọ gịnị ka o mekwa na asị na obi dị trafik? Kedu ebe trafik nwandịkwana? O nwere ebe trafik dị. Ka ezi ka esi wee ma na obi dị trafik na ha na-akwụsị ya na okwere akwụsị, ya bụ ibi dị trafik. Bibi na-emere ebe mmadụ na-aba makpụrụ na moto adịrị anyị ụnụ azọbagokwa starin. Ndị eyinye yunifọm n'obodo a karị. Ndị mmadụ etiela mkpu n'otu obodo dị na okpuru Anambra steeti were etisi na ọ dị otu nwoke nke egwu anabịa nwụrụ anwụ pụta n'ụzọ si na mba na ya agaghị anazi. Ndị ọrụ obodo wee pụta n'igwe wee sị gịnị na-eme. Otu onye wee kunye wee sị mba na ya mara ife ya ga-eme nwoke a ka o ruo ụlọ. Ya bụ nwoke nwụrụ anwụ kwụsịrị ụgbọala nke bie si na ọ dịghị ebe ọ bụla ọ ga-eje, mana otu onye pụtara mee ya dịka ọ si wee masị ya ma buru nwoke a n'isi dọpụta ya n'akpati nke etinyere ya ma magburu ya buru ya n'isi wee na-abịa. Ka nke a gasịrị, otu ndị nke a na-akpọ ndị ntọrọ mmanụ ndị oyibo na-akpọ oil thief
apụtala oge a na-agba ha ajụjụ ọnụ wee kwuo sị na ọ dịghị ihe mere nwere ike imefa ka fa kwụsị iburu mmanụ dịka fa si ezuru mmanụ n'ala bụ Naịjirịa. Mekwa ka onye isi fa si pụta wee na-akọwapụta otu fa si alụ ọlụ fa. What's your mission here, my friend? Talk to me before I just want to talk to you. Come down, please. You want to talk to me? How? I want to ask questions. Questions? Okay? Yes. As in? Just few questions, okay? Oh, okay, come. Okay, come down now. I just want to talk questions. Don't be scared. Don't be scared about me. I'm not scared. I just want to ask you a few questions. If you agree. Questions. Okay, come inside. Is okay? Come inside. What? Inside, quick. Yes. The pirates drink a cocktail of gin and cocaine. They curtain. Can I sit? Oh, sit. Just sit there. You want to sit face to face with me? Yes. Okay, sit there, sit. Can you tell me who you are? This is Black Devil, alias Akru Omega 5. How many guys do you have with you? I have 45 men on the ground. They are not all with you this time? No. I sent some for operation. Which operation? Operation for any expatriate kidnapping at the sea. Okay. How does it work when you do an attack? I use normal speedboats. This like 2 or... Yeah. Before you come closer, they open fire. It happens often that they open fire? Yes. And so what do you do? When they open fire, me too, I ask my boys to open fire. So sometimes you have casualties? Yes. How many men did you lose so far? Just one man. For the past 5-6 years I have operated. I just lost one man. Okay. And so sometimes you kill soldiers? Yeah, sure. How many people? Emena ka anyị mata na o nwere otu nwata nwa agbọghọ nke nne ya bụrụ ọnụ na ihi na ọ sịrị na nne ya mere na ọ mụtaghị nwa. Oge a chọpụtara na ife nwata na-ekwu abụghị eziokwu ma ọlị, nwata nwa agbọghọ a wee daa n'ala n'ebe na-ayọ nne ya, na-ayọ igwe mmadụ ka fa yọrịa nne ya ka o nwee ike gbaghara ya. Ndị mmadụ wee na-eti n'oke olu wee na-asị na ụmụ agbọghọ na ndị ụmụ itorobịa ndị na-eto eto fashikwa asaa n'anya dọọ onwe ha aka na ntị maka ọtụtụ ije nke fa na-eje na be ndị amụma dị n'iche n'iche ka a ghara idufe ha ụzọ. Abịa m na nke da ga elesi na mpịa bịa mere ọja mụrụ nwa. Asị m ka m bịa mee ya ebe ọ bụ na a na-agbazi n'ịntanetị na onye ọ bụla emezi post n'ịntanetị ya ka anyị jiri bịaba na-eji gel ebe a mee ya ị na-afịa. Ndị mmadụ etikwa na mkpu n'oke olu si na ife dị egwu emekwala ọzọ n'otu nwa mmadụ nke nwụrụ anwụ n'obodo ya ka nwanne ya jere ọrụ na mba wee fụkwazie ya ebe ọ nọ. O wee bụrụ na nwa mmadụ a bụrụ na onye lụrụ nwaanyị eri afọ ise mụta ụmụ na abụọ. One man wey die 5 years ago is alive in Bayelsa State. I couldn't believe what my eyes is saying. A man that died 5 years ago is alive in Bayelsa State. Even get wife and pikin safe. Now wow. So I went and I came back again. I had to go to the village where we kept pictures and I had to look for my brother's picture among all the pictures. I was looking for pictures and now I saw his picture. So I came with it. Not until I met this sister. Understand? Ka nke a mesịara, igwe mmadụ eti mkpu n'oke olu sị ndị ụmụ agbọghọbịa ndị na-eto eto ka ha kpachapụ anya fa n'ọtụtụ di nke fa ga-anụ tupu ịnụ di, mara ebe nwoke na-anụghị si ka ị ghara ịga je n'onye nwụrụ anwụ. Daalụ m, afọ m bụ Maazị Mbọnụ.
na-esonye anyị na TikTok, Instagram, Facebook, YouTube maka ịma ife na-eme n'obodo a and inwe obi aṅụrị maka na anyị na-akpa mmadụ obi aṅụrị mgbe niile. Anyị na-ejekwa occasion dịka onye okwu okwu nke a na-akpọ MC n'olu bekee.